nwanne sisi mbata South Africa nwanne alabeghị m ọtụ yeah 2 months and 2 weeks now nwanne alabeghị m ọtụ mfu nwaanyị na egwu na-atụ m na paniki Jesus mfu nwaanyị na egwu na-atụ m na paniki amụrụ m the reason. Ọ bụ na ịma the reason nwanne drop comment na my comment section kita. Any the advice unu. Any the advice unu kita. Maka ihe nke a nwanne o jukwara m aya oju m ọnụ. Na ho ga-ama ndị ka m na afụzụ nwaanyị nwanne na panikizi. Na mfu nwaanyị na paniki. Na egwu na-atụ m ịgwa nwaanyị okwu. N'egwu na-atụ m ịgwa nwaanyị okwu. Pịọ ga-ama ndị ka m biko ịma the reason drop on my comment section kita biko sobandom mmadụ biko sobandom na ka mmadụ ihe mmemme onwe m sobandom na ka mmadụ ife mmemme onwe m. Thank you.